Inweta dibia ya agwọ ọgwụ dị simple. Ọ bụ ife inweta dibia na-akụzi nkụzi. Ọ dị very difficult. Now, ebe na-ebido gị gwa m. Yeah, you can. Ọ bụrụ na ị kwuru ihe gbasara ebe Igbo si bịa, the word Igbo, the nnọọ ka esi Yoruba. Ebe na Yoruba, there were different clans that made up Yoruba. Enwere Ijebu, enwere Egba, enwere Awori, enwere Ilaje, enwere Ife. Different ones more make you and now as again Yoruba. Ebe na ani Igbo. Obviously you need your fan, banyo go do. Ebe na ani Igbo. No, banyo na okay. Ebe na ani Igbo now. And well, about 5 clans or more that made up Iyana Igbo Kita. That is to say that we case a man near BC Igbo and area to his Olu. Olu Igbo. Okay. Eri BC Igbo. Area to his Olu. Okay. Now, across the Olu Igbo, Bakatalon when I see. When I upon that badger. Yeah. Yeah. I want to know about it. What do you do? Now what up man? Yeah. When a problem in Eben Sobusi dinner. When I enjoy the mother can ABC abajadi. Farmer. Can ABC at the wedding? Farmer. Can ABC body? Farmer. Can ABC Olu? Farmer. Then can ABC Aka? The farmer. Akabo ndị Igbo ndị bụ nshi. Ikeke na geographical notation today you can have for the Bayaka people of Abi close to Cameroon. Maka na Igbo endere ebe Igbo extended up to the boundaries of Cameroon. Boundaries like in Sokana, Abia State there. Beyond. Bogote bebe Calabari Empire. Even the giant. The giant people. Then the Imbu Sobo the elites I were Igbo are not interested in finding out who we are. But the people that colonized us knows us. I'm telling you. For example, I'm not saying what get na-ejogo m Igbo Joolu. Ịghọtago ebe okwu m si abịa. So mana olu m Igbo na-agbaja Ijebu, Awori, Ilaje na ndị ọzọ si gbakọta aka na-aza Yoruba. So if o jide ike Igbo enwe eze bụ na ikwuo na Igbo enwe eze, you may be wrong. You may be wrong in the sense that even in na-akpọkọtala ọnụ bụ Igbo na-azọ kedu onye ya accept na onye nwa bụ isi. Ichukodu ndị okenye dị 90 years kedu ebe agbaja dị deme n'ọnụ, kedu ebe Idu dị deme n'ọnụ, kedu ebe Olu dị deme n'ọnụ, kedu ebe Igbo dị deme n'ọnụ, kedu ebe Aka dị deme n'ọnụ. And the war stereotype socha wee mee affect. For example, mgbe e na-egbu ndị nshi, ndị Aka people, ndị nshi, eze Ifuakunim na nke Nandri dynasty them wee mepee boundary si ndị nshi niile gbabata ndị Aka niile gbabata be ha. So a na-akpọ ha Aka people bi na Nri. Aka Nri. So kedu ebe Aka nọ now? Their gene dị recessive. Na anyị nwa bụ ndị toro ogologo atụwago ha ime. Ha anyị na ha amụkọgo nwa. Our genes subdue their gene. So ị na-achọ Aka kịta o nwere ike ichekibe agbụrụ ma ọ bụ na Aka dị n'ime agbụrụ. Chekibe agbụrụ o nwere ike ọ bụ na ọ dị ya. Because name makes good blood. Maka na mix go blood. Ịghọtara okwu m na? So nya melụ mpụta onye na-amachagharị na ọma ebe Igbo si na-achị ọchị. Ka ịma ebe Igbo si, ma ebe Olu si, ma ebe Idu si, ma ebe ịghọtara okwu m, ịmala ebe agbaja dị, ịmala ebe nke a dị. Mana nkụzi akabeghị m chọọ ime. O ji mụ na nna agba okwu okirikiri. O nwere nke nji wee bụrụ odogwu mma ezochita. Ya ejizi na m achọghị ime bụ na ndị be anyị amụrụ na ife emebinarị anyị. Ha achọbere ịma. Maka na anyị chọbe isi mma ekwu
ife ya atala gị mmanwụ bụ ọjị ekene m ofu ọjị and the most of ndị be anyị achọghọkwa eziokwu mgba gị ihe ya ata mmanwụ na ife a na-agwa ịta nekene ọjị anyị ji n'aka kedu ka ọjị si bụrụ nri ndị Igbo na-asọpụrụ mana ya ada ka ọjị eziokwu ọdịne ijụ ọbụzagịda asị gị na a na-akọ ọjị na Southwest and none of our scholars was interested enough to ask kedu ihe o ji bụrụ na Southwest ka a na-akọ ọjị which means na onwe ike ọ bụrụ na ọwọkwa m kwuru mana ọmụ kwuru ya ka jisu na achọba isi mma ekwu ejebe n'ụzọ kedu ife njikwa okwu a anyị mekwucha okwu Igbo ya ikwu okwu ife aka nji tọpụ na azụ si unu mbọsị unu ya achọpụta onye ọbatala bụ unu ncha niile na-eme mkpọtụ onye ọbụla emechi ọrụ ife ndị ya niile na-eti mkpu na ya bụrụ nwanne ịchọpụta onye bụ ọbatala echi nke n'ibu nna ochie ndị ofe mmanụ na-asọpụrụ rinne ịchọpụtazi na ọbatala bụ nwanne aka ihe ị ga-eme could it be na ya mere ha ji oju ebe dịka asị na enwere unending conflict between the two o nwere ahịa anụrụ n'uhe mana achọbere m ikwu maka ya maka ihe abọnita so mkpuzi eketa o nwere ndị be anyị let me just drop a hint with this mgbe a na-eme ndọrọ ndọrọ nwere onwe Maazị Nnamdi Kanu nwere ihe o kwuru kwucha ya ndị be anyị nyere the needed security. I'm not saying no na-emete in all ramification mana if you have an infantry soldier, artillery and armor enye support. When it comes to history ọdịnala Igbo, the infantries are not receiving any support. Mgbe olu na nke ndị ofe mmadụ ifu ka Sunday Igbo wepụta ụmụnne enye support etu aka ọ dị. So nkụzi ni nkụzi na anyị nwa nwe ani idu bini isi ma abacha nne ọ na makwụrụ ka nwoke si akwụ fa agwa m na ba ya egbu m ya ka njisi na nkụzi ya abụghị aka mmemme Jineke ike odogwu nwere ife dịka okay now mgbe m mechara nkụzi a kpọọ nwanne m nwoke from Canada Joyce ya ma mgbe afọ onye Joyce ya ihe anyị nụkwa ife maazị na ife a na-achọ achọ ka ofu agadi nwoke bịa gwa ya na ụdị nwatakịrị ịghọtakọ nwere ife bụ obu ụga n'obu ụga ya mere na ifunu ndị bụ okenye anyị na-enyedela anya bụ okenye amara onye anyị bụ. If not for reincarnation, I may not know what I'm telling you. Mana nke bụ eziokwu na achọrọ isi mgbe ekwu ajebe n'ụzọ anyị chọọ ka anyị mara ife mere anyị ji bụrụ there should be a level of security I am mapped out because some of the information we may divulge will be life threatening a ga-ebeli ya isi ịghọtala okwu m. So nchịkọta okwu m bụ na ọ karịrị ihe dịka mmadụ ise ma ọ bụ karịa agba n'ise chịkọtala ọka ọnụ na-azụ Igbo. Agba n'ise a nwere ebe isi ha ncha niile dị a megidere nwee ndị ọha ọdụ na n'ihe na-ekwu nya Igbo chọba ịma onye anyị bụ there should be stepped out security atụ ha azụ ma nke anyị gba na-amacha na social media ịgalasịrọ mmaja anyị gba 5 minutes anyị gba agbọ 5 minutes ngwa anyị gba onye ọbụ o mechie ọnụ mana nsogbu adọrọ ka mmechi ọnụ ọgụkọ ọra m n'ọnụ daalụ m.